obodo niile nwere ifefa na-asọ. Ana Igbo o nwere ihe anyị kpọrọ nsọ ana. Ibe na ana Igbo na mgbe ochie ọ nsọ ka ọ bụ nwaanyị ịta akwa. Nwaanyị anara ata akwa na mgbe ochie ọ nsọ. Ọ bụ gịnị mere Igbo ji wee na-eme nke a? Ana m anabata unu n'akụkọ miri emi, akụkọ ntụgharị uche, ka nkọ nya bụ akụkọ ka ị mara ife melu ụmụ nwanyị adịrọ mma ịta akwa n'ala Igbo. Ee, nwanyị ekwesịrị ịta akwa. Ọ dịrọ mma. Ọ bụrụ na ị na-ata mbụ, atazina. Maka gịnị? Maka na ọ dịrọ mma. Bulu na oche na bụnụ nnọọ. Igbo bụ sọ mma, ekenekwe m unu. Igbo nwe m, ndị nji aba, ndị nji eko, ihe dịka unu nyakọkwa na mụ. Cha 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 Igbo kwenu. Hey, lienu. Hey, ṅụọnụ. Hey, zụanụ. Hey, Igbo kachanụ. Ife eji abụ Igbo erika. Ụwa m ụwa tụ ụwa m ọzọ. Onye Igbo ka mma abụ. O nwere ife na-atọ Nwaada Ngozi Chukwuka ụtọ, na-abụrụ na nnesi anya na mpaghara ụwa niile anụwa na mba niile jupụtara. Ọ bụla onye Igbo ka m bụ, dịka m si wee kwuo, maka na ihe eji abụ Igbo erika. Ihe niile anyị zuru okenye, ụmụ Chukwu fụrụ n'anya, ndị si n'ọwụwa anyanwụ, ana Chukwu gọziri agọzi, ihe niile eji ebi ndụ anyị nwelie kwọntọm kwọntọm. O nwere ebe si wee na-achọ ihe achọ n'obodo anyị. Ekenekwe m unu. Udo dịla unu. Tata bụ eke ka oketele Igbo niile ifeọma. Ka anyanwụ nke kelu tata ka ọ bụrụ ngọzi, ka o ketelu gị udo, ka o ketelu gị ọganiru, ka ihe ọjọọ niile nke so ụbọchị tata ka ọ pụọlụ gị n'ụzọ. Ise. Tata anyị chọrọ ịkọ akụkọ miri emi, akụkọ ntụgharị uche. Akụkọ ya bụ ịnụsịa ịmalụ n'ezie na ndị gboo, ndị nna nna anyị fa na uche fa si n'eluigwe wee bịa. Mana tupu anyị aka akụkọ a, ka njikwa alụ gị ịbịa egokwela anyị aka. Ọ bụrụ na ịbịa ebela anyị aka, ọ bụ gịnị ka ị na-eche? Biko dododo na anya ihe afụ ebe na-acha red, nya bụ mmemme edelu subscribe n'ọnụ oyibo. Kụba aka gị ebe a. Ọ bụrụ na imetụ ya aka, ihe afụ na ọ ya agbanwe, kwụsịzi ịcha mmemme, chaba ntụ ntụ, nya bụ gray. Ọ bụrụ na ọ chabazie ntụ ntụ, anyị bịa fụzie mgbịlịgba dị na ya. Metụ mgbịlịgba aka. Nke a ya eme na mgbe ọbụla anyị ga-etinye ozi na ị ga-enweta ya. Maka na ụfọdụ na-abịa asị m na ị na-azị atụsi ozi, adị m afụzi ozi gị. Ana m etinye ozi na-atụsakwa ya, mana ọ bụrụ mgbe niile ka m na-enwecha ofele tụso ozi m. Mgbe ụfọdụ ana m etinye ozi nwee ihe ndị ọzọ m na-eme, nke eme na ịma nweta. Mana ọ bụrụ na ime nke a bụ na mgbe ọbụla m tinyere ozi, Igbo amaka tinyere ozi na iyi enweta ya. Ka anyị gaa n'iru. Unu n'anya ebe anụwa n'efele nkụwa ma unu afụ ihe obere ihe a nji n'aka. Ihe a akwa ka a na-akpụ ya n'ọnụ Igbo, akwa ọcha, nke ndị oyibo kpọrọ egg. Ndị nwa bekee, ndị na-enyo enyo, ya bụ ndị na-eme nke a na-akpọ research, ha achọpụtago n'ọtụtụ ihe bara uru na-enyelu ndụ aka dị n'ime akwa. Nke a mere ha ji wee na-asị ka ndị mmadụ na-agba mbọ na-ata akwa kwa ụbọchị, maka na ihe akwa na-enye n'arụ erika. Ọ magburu onwe ya.
akwa asọ ndị na-asa akwa asọ bụ ụmụ nwanyị ọ bụ nsọ n'ala Igbo nwanyị ịta akwa so nwanyị nwere ike ịta akwa n'ala Igbo bụ nwanyị kwụsịgola ịfụ nsị ya nya bụ nwanyị na-arọzi atụ ime nwanyị na-azị afụ nke ndị oyibo kpọrọ menstruation ọsọ nwanyị abụọ onye nwere ike ịta akwa mana ọ bụrụkwa maka ndị ọnụ ụgụ ndị ọnụ pinọpinọ dịka anyị ọ nsọ nwanyị ịta akwa n'ala Igbo na mgbe gboo dịka akụkọ si wee dị ihe mere eji si na nwanyị agaghị ata akwa ngwa geenụ ntị ka nkọọlụ unu akụkọ a mana tupu nkọọlụ unu akụkọ a ka anyị dọblikene nwa obele egwu a sọ mma ka anyị gbubilikene nya bụ egwu ebe a echefukwana na ebe ị nọ bụ n'Igbo Amaka TV onye nta akụkọ nke ụbọchị nke tata bụ ọmalịcha nwaada Igbo Ngozi Mmadụ ọ bụrụ na isoro ebe anyị n'ife anyị na-eme ọ bụ gịnị ka ị na-eche kụbanye aka ebe a nke ndị oyibo dere subscribe ma metụkwa nke mgbịrịgba aka ya bụ mgbe ọ bụla anyị zitere ozi ka ị wee nwee ike nwee nata ozi anyị ka anyị gaa n'iru n'ime akụkọ dịka akụkọ si wee kọọ ihe merụ na nwaanyị ka na-atụ ime maọbụ nwaanyị dị ime anaghị ata akwa bụ maka na Igbo kwuru okwu sị na ọkpa akụ adịrọ mma ịkpasa akụ gịnị ka nke a pụtara onye ọbụla na-akpakọta akụ ịchọrọ ịkpakọta ihe gị ọ dịrọ na mmiri je bọsịa ma ọkwa na ịdị na-abọsa nke onye ọzọ maka na ihe iji wee tụọlụ mmadụ ka anyị eji wee tụọlụ gị gịnị ka nke a pụtara ọ dị otu oge na mgbe gboo o nwere otu nwaanyị dị ime akpụ mmiri na-agụ na ọkwa ife bụ akpụ mmiri abacha mpataka akpụ mmiri gụrụ ya nwaanyị a wee tụtụrụ ọgụ ya na mma ya wee jebe ugbo ka o jeje bụta akpụ o ya eji wee mee akpụ mmiri nụ ka nwaanyị abatali n'ugbo ya na-abụ akpụ ọ nepụrụ anya n'akụkụ wee fụ otu ọnụ o wee rapụ akpụ ọ na-egwu akpụ ọ na-abụ wee jejije gwube ọnụ oni na-egwuregwu nwaanyị na-efulu otu akwa n'ime ọnụ oni o wee were akwa wee tinye ya na nkata ya wee buli ya wee naba ka ọ na-alụlụ bie ọ rapụrụ akpụ mmiri na-agụ ya wee jee kojije libe akwa anụ unu mana nwaanyị dị ime nke a nwee ike na-agụ ya iweta ya na-enye ọzọ a na-agụ ya iweta ya na-enye ọzọ a na-agụ ya ọ bụrụkwa ya mere n'ọka o si wee dịrị ya unu mana asị na onye ọ na-eme omume na-ebe obube nya bụ ọ bụrụ na nwunye gị dị ime ọ sị gị inye ya nke inye ya ọ sị gị nọ nke ọzọ inye ya ọ sịkwa gị na ọbụ ọzịkwa ya nọ nke ọzọ atanye ụta ọ ka o si wee dịrị ya ka anyị gaa n'iru n'akụkọ anyị nwaanyị enu were akwa anụ ka olie mana akwa ekwere olili ọ sị ka ọ pịwa akwa anị akwa ekwere mpịwa o welu mma ka o gbuo akwa ekwere mgbuwa o jijije bute anya ike ka o gbuwa akwa anị mana akwa anị ekwere mgbuwa nwaanyị a wee chicha kedu ife m ga-eme o wee sị o wee gaba n'ugbo ubi wee jijije kụta ọkwụrụ ka ọ natara wee bibe nnọọ ọkwụrụ ya bịocha ya wee welie wee sikọlọta nwa ofe unu mana ọkwụrụ na anọ o wee were ọkwụrụ uni wee sulu akwa pịọrọrọ m n'ọnụ ya ka ọ chọrọ ị na-akwa anị akwa wee gụbali egwu wee na-asị ya nwanyị ime dododo enokwana m nwanyị ime dododo enokwana m abụ makwe ka ọzara enokwana m nwanyị ime dododo enokwana m mana nwaanyị a kachiri ntị wele akwa anị wee noo ka otu izu ụka gasịrị n'ala Igbo otu izu bụ abalị 4 eke
enu yile akwa anụ bịalụ n'ọnụ ya ka o yie akwa ọzọ mana ọ fụrọzi akwa ya ọ mara ihe ọ ya eme o wee kpọba akwa ya wee na-agụ egwu wee na-asị ihe unu ga na-ekwele m ndo mali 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 ndo mali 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 ndo mali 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 ndo mali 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 akweke ọzara akweke ọzara ndo mali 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 ndo mali mali akweke ọzara o akweke ọzara ndo mali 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 ndo mali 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 akweke ọzara wee nọ n'ime afọ nwaanyị dị ime wee na-aza nne wee sị nwaanyị ime dododo ndo mali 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 ndo mali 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 nwaanyị ime dododo ndo mali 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 ndo mali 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 eke ọzara na-akpọ m ndo mali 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 ndo mali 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 ka akwa anyị na-agụ egwu nwaanyị dị ime egwu wee baa anya arụ wee were ọsọ wee gbakpuo n'ime na ya wee jeje zoo Ekenu gụkọtala egwu a nwa ya nọlụkwa n'ime afọ na-azị ya Ekenu gụkọta egwu a wee bata na ngwuru nwaanyị a ka ọ batala ọ bụ n'ụzọ niile emechichara emechi Ekenu wee lie elu wee si n'elu wee baa gụlụkwa egwu ni nwa ya na-azị ya ruo oge ọ chọpụtara ebe nwaanyị dị ime zuru ka eke a batala wee fụ nwaanyị dị ime a wee mapụ ya afọ ka ọ mapụli afọ o ji ejije kpụrụ akwụ ya o metụrụkwa nwa dị ya n'afọ aka na-akwụ ya nị ka ọ chọtara akwụ ya ka o wee were akwụ ya nụ wee pụọ ka nke a mesịrị ndị nna nna anyị fa wee mechie nwaanyị dị ime maọbụ nwaanyị ka na-atụ ime ịta akwa maka na ọkpa akụ adọrọ m ịkpasa akụ tụneni enu ọkwa ime ka ede kedu ka ọ ya dị gị na ịmụsịa nwa a ihe mee ya ọkwa otu a ka ọ dị na ije ejije ne nwa onye ọzọkwa nwa ụmụ anụmanụ anụwa akwa iwe weli ya wee taa ọ dịrọ mma maka na ọkpa akụ adịrọ mma ịkpasa akụ otu a ka akụkọ a siri dị Igbo bụ sọ mma ebe a ka akụkọ nke tata ya bịa n'isi njedebe ọ ya adịkwa n'izu ụka ọzọ mgbe anyị ewepụtala unu akụkọ miri emi ma chetakwa na ngwụsị izu ụka na anyị ewepụtala unu mgbede ọma oge akụkọ ya na ihe ndị ọzọ sịkwa anyị ya na-ewepụtala unu nya bụ ka ịkwado anyị ka isonye n'ife anyị na-eme nke anyị bụ nke anyị nkefa nkefa ana Igbo ya dị asụsụ Igbo ya dị nke anyị ji nyaka nke onye chili nyazelu udo dịlụnụ Igbo ka ọ dịla anyị mma ka ọ dị mgbe ọzọ afa m bụ Nwaada Ngozi Chukwuka Mmadụ ka ọ dị n'izu ụka na-abịa abịa mgbe mma anọkwa ebe a wee wepụtala unu akụkọ miri emi ọ bụrụ na o nwere ihe ị chọrọ ka anyị kọọ zitela anyị ozi ebe ị ga-ezite ozi anụnwa bụ n'igboamakatv2020@gmail.com ka ọ dị na mgbe ọzọ